ọhaneze ndị Igbo ekenekwa m ụnụ bụ ndị ọma na-ege m ntị biko na vidiyo nwe na-afọ n'akụkụ ebe a bụ vidiyo mama anyị na-asị na call the attention of the federal government and also the people of Anambra State ka abịanyela aka kedu ka mmadụ isi nọrọ ndụ agbawa ya ka nali ya nwa jekuje na motherless baby home analụ mmadụ dị ndụ nwa ya jere ọsha jekuje na motherless baby home biko achọrọ m ka unu this case ọnụ because ka isi this case onwe ka o si dị na social media nwesị ka nwetakwana n'ụbọchị nkịta ata ka unu kabarụ tila ya ọnụ anya bụ kwa asị ka m igbo mụlụ nze m ọzọ ka emekwanụ mba ọzọ Adịba mma ndewe nụ na ole otu ị dịkwa? Adị m mma. Ole aha gị? Aha m Elizabeth Agụ. Okay, iwe onye ole? Ahụ m onye ọgba akụrụzere. Okay. Onye nọ gị n'akụkụ onye? Ọnwụ ya nwa m. Aha ọkwanụ gịnị? Aha ya Chidimma Agụ. Okay, ọ na-ekwu ụka? Ọ na-ekwu ụka ọ na-anụ ntị. Ọ dị mma. O nwere mgbe ị bịaburu n'ụlọ ọrụ anyị ama m ihe dị ka ha mere ezu ugbu a maka otu nwa ga-akwa otu nwa akwa furu efu mgbe ahụ. Yes. Chineke mekwa ebere eme gịnị? Enweta nwa ahụ. Ọkwa ya? Yes. So kọziara anyị kamgbe enwetara nwa ahụ ole ihe ndị megịnụ? Kemgbe enwetara nwa ahụ enwetara na 2022 2024 ka enwetara nwa ndị Tiger Base recover ya n'aka nwaanyị zụrụ ya anụ. So emechakwana investigation for 1 month ekuru nwa ka ige m. So anọzi m 2024 to May nwaanyị 21 May 2024 the woman zụrụ ya na de petition si na m gburu ego bụ ndị polisi ma okuru nwa ya zọ na orphanage kuru ka ige m. So na escort coded the petition. Ha mee m invite m ebe ahụ ndị asachapụna petition. Ndị polisi recover sọkwa oshi dekwe maka ha zachakwa ya. So the assistant commissioner Samlawa na mụrụ na m zụrụ ọhụhụ December na mgbe ọbụla ha kpọrọ m bịa na asị dị nwaanyị ha ka akpọta nwa na ụmụnne ka emeghe test. Nwaanyị ahụ abịaghị ọzọ today. Ya nọzi m na this year. Oge chere ka anyị ghọta ya na ndị polisi Owerri ndị Owerri nụ si nwaanyị ahụ bịa ka eme DNA test. Ka eme test. Nwaanyị eme nene agbalagade gị na-emezie. Ọ bịaghị ọzọ. So ya m nọzi na April 9th otu nwoke asị ahịa wee fesi na chi abịa ebe m na-azụ ahịa kpọọ m ahụ m si anyị ụkwa n'onye ya si awe policeman na Tiger Base si ama m onye wu ya si mgbe aha m nwa m ofuru April na-eto m na-ekwu sokwuchi ihe niile ya sị m ya chọrọ ịbịa mata n'ụlọ m ka mata nwa m aha ka ya dashi m ihe ekwe m agwa ya n'ụlọ m. So because ebe obi mgbe o siri bịa bụ na the same apartment ebe ahụ ekure nwa m store nọ n'ihu ya ka mgbe ọ tọrọ maka ọsọ nwe ya ọga ya ebe o siri bịa masị ọ dị way from Tiger Base ka iji bịawacha ebe ya sị ya ọnwe ya ọga ya. So enyeghị m ya jọ m fon nọmba m ekweghị m enye ya sị m na echi na ya ga-abịakwa na m kpọọ ya na ya were nwa ahụ first jigoda picture nwa a na-ekwu okwu ya mgbe ọ dị ntakịrị mgbe ahụ ekurele ekwe ihe mgbe ahụ bịara na nke mbụ na-ekwe ya ọ pichi ya dị ihe ọhịa pichi ya ihe pichi ya mgbe ahụ ekurele ọ dị mma ngwanụ mgbe o toziri na-ekwe ya pichi ya dị ihe. Alright, gaa n'ihu. So nwoke ya bịa eruole m na ya dị m ahụ miss call masa onye kpọkwara na m ya ihe ewepụ onye ọdọka na katọn ebe m gara ịzụ ahịa were dee nọmba ya na aha ya. So m ahụ ya Ifesinachi. Ọ ya dọkarala ihe. Yes, ya dọkara. Ihe kwana handwriting ya. Ọ ya jikwara aka ya dee aha ya dee nọmba ya. Nọmba ya. So m alawa eruole m n'ụlọ hụ miss call ma atọtụrụ fon kpọọ onye nkwana onye a maka m tachabụ m nọmba mgbe ahụ ya pikesi alụkwa ebe isi mata aha m mata nọmba ma kwenye gị nọmba si ka m rie ụlọ ọ mazi ihe ọ na-ekwu ya kọrọba ebe ntakịrị oge ya gba m sị ya ejele na ya dị gaa hụ nwa m ahụ na nwa m ahụ n'afọ ole so nọ 2 years plus ya sị nke ya ofuru sị nke ọ nọ 5 years sị nke gị fo gaa chọwa nne ya n'ụlọ m ka ị ga-abịa chọwa nwa. So anọzi m ya sị m na m kọrọ attention sa kwesịrị policeman na Tiger Base elekwa ihe iji na-ajụ ị kwesịrị ịmatacha ihe ndị a. So ma ekwucha m ihe nọ chiehuo ya kpọwa m epike m kpọgide m epike m another day were another number kpọwa m ahụ nọmba nwaanyị ya
epike masị why ji na-eji different number na-akpọ m ya sị m na ya chọrọ ịmata otu m si nweta nwa m ahụ sa elekwa ihe na-ajụ m isi gara ahụ nwa ọ bụghị nke gị na elekwa ihe iji na-ajụ m ya sị m ji gwa ya na ya were ndị polisi from Ọka bịa kpọkọrọ m na famili m na ndecha statement a were ego bel onwe anyị ma kpọtọ ọkọ kpọwazie ndị Tiger Base si lekwa na nwoke bịara na-abịa ajụ m na-etreti m n'ụlọ m gbasara nwa m ha sị m nye ha nọmba ma were nọmba na aha ya nye ha kpọọ ya sị na onye awụghị polisman Tiger Base m dịkwa aka afọ na otochi na-abịa n'ụlọ m na ọbịa ọzọ m were ndị vigilante ejide ya mme ya arrest si ya o m gakwa na ọgbakọ polis steshọn rịpọtụ kwa si lekwa na onye dị ụta ha sị ngwa m ka mọda ebe ndị Tiger Base akọshọn ọ ga-abịa ọzọ masị ya o ya ruo otu ụbọchị ya bịa ha kwa bịa na jụ ụmụaka skul na ha na-aga so nne bụkwa nwunye nwa m ahụ asị lekwanụ nwoke ka ọ bịala ike mbụ na-ajụ chọrọ ikuru nwa ya chọọ ya ama na dadi ọbịara o were fon ese nwa pikchọ so secha nwa pikchọ were ya lawa so ori ọnọdụ dị ya bịa na-agagharị na kọmpand Chinasa ekpere mgbe second daughter of nwa m nwoke ahụ ya gbara bịa sị lekwanụ nwoke ya hụrụ ya na baik kwụsịrị ya bifo inetu ọkrọsọ pụọ a sị na ọ chọwakwa ka o kuru nwa mana sị ka m nweta ego m ga-eme entry so anọzi m on 24th of May this year ya m nọzi na polisi from Ọka State abịa with that man bịa kpọrọ nwa m ma nne ya ma ụmụnne niile so nke na-aza na-eke na-akpọ mama anyị mgbe ọsọ nwoke ọ bịara bịa kpọrọ nwa o mechi n'elu gbadata were fonu mkpọ ndị Tiger Base epike ma kpọọ onye nke ọgbakọ epike asụ m so nwoke sị na o nwere nwaanyị aha kụrụ nwa m na ha enwetala ya ọ nọ na police station m bịa ka identify onye mụ nwa ya sị so ndị mmadụ so mgbe m sowenye mesowe ya eruola m na police station anwụ onye mụ mmadụ asị elekwana onye orisi ka ya ọ bụrụ na ya gwa ha m ụta ahụ m gara ha eso so that means egwela m okwu achị so nwoke m ewepụta pichọ ọhụ sere nwa m si ihe ahụ pichọ masị o ekwukwere ha ekwu na gị sere nwa m pichọ mgbe ezi bịa so na ahụ na m dị evidence sị na pichọ isere mmadụ na-eyikwere ibi ya sekọndịrị na isere nwa m pichọ mgbe ahụ ịbịa mgbe anyị gaziri Ọka police station ha kpọrọzi m na nwa m so ndị ọzọ m ọla eruobe ma edecha statement sị nwoke wepụta pichọ sịrị pichọ esere nwa ya ma gba ọ ga-aha sị na ihe pichọ nwoke esere nwa m ga skan anya na kọmputa ya sị pichọ esere nwa ya nọ n'elu moto sị na onye moto emere gịnị na kọmputa can do this na ihe kọmputa mere so ha kwuru nwa m kpọrọ nwa m nara nwa m kpọba m dị ọfaneji akpọbara nwa m kemgbe amagha m asị na a ga-eme test nwoke weta n'ego na-eji m ego ndị deaf and dumb leenụnụ m odu woman enwe ihe bụrụ ga ya sị m ga-eweta ego ihe anyị anọ kemgbe Mee 24th ahụ anyị nọ n'oge Ọka State from here m na-ebigharị ego ndị mmadụ na-enyere m aka ndị pasụ ndị chọọchị anyị na-enyere m aka enwe m ego ha na-asọpụ m na-asọpụ ụmụaka m na-asọpụ nwunye nwa m na-asọpụ nwa m nwoke m na-aga Ọka State from here Imo State nwoke si a ga-ata m ahụ na ihe nwere ego eruola m ebe ahụ asị na a ga-eme test ebe nwoke chọtasị a ga-eme test ma kpọọla ya na Ọka State dị human right ahụ ya Okechukwu human right Ọka si adịrị aka gị chọtara m ebe a ga-eme test a ọwụ nwoke kwesịrị ịchọta ebe a na m ya sị o ya jewe ọ chọwala ya sị ya chọtala ama na ebe ọ chọtara akwụkwọ ebe the same place nwoke a chọtara eruola eji a na-eme test ahụ garuo ya bịa gwa m na ebe ya kpọrọ ahụ gbasị a ga-eme test ama na obere nwoke mmadụ si mba aga m alawa anabataghị m ya onye ewe onye wayo aga m eme test ahụ bịa ya sị m bịa ka emewe lọya kpọtara the same place ebe ahụ chọkwara ka eme DNA test okwe ebe datman chọkwara ka eme DNA test so ma gawa anyị garuola ebe ahụ ma ahụ edere na signboard hụ Ifes specialist clinic and aha this man we Ifes na chi masị mba na dị ka na dị ha related na aga m abịa m anabataghị na-akpọ nwunye mgbe m bịa ka anyị laa the policeman na-apụta nga bega kọlụ were ihe so m na aka chọrọ ịkọpụ fonu m ịma wa ahụ ya daa poe so m ma m trọs hụ lọya m na m bịa ka eme the test na m bịara abịa emee testin mee kpekpe gawa emecha testin ndị ọnwụ na-emecha ya na ọhụmụ na fevọ ha na were anọda dọkịta chalenji ya emechala testin adeji anya akpọrọ anyị echa bịa maka ya rizọt ejewe ewepụtaghị test ahụ n'oge asị dị ma na-ekpaghị ịkwụ ụgwọ emegide ya kwụ ụgwọ anyị gawa 30th of last month
anyị jewe jeru ebe ahụ masịrị ka lọya m bịa ya sị na ya gaje kọt ntakịrị oge ya abịa ndị nke zọga m nwa abịa ya na ha soro gawa masị ị ga-echere ka lọya m gaa ka anyị niile ezuo gawa elekwana otu ị ga-eji naanị gị agawa gị na ndị aga na achere m lọya m sị m chere lọya akpọ ya sị ọ ga-akpọpụta nwa ahụ ya sị protokọl nọ n'ime ọ karịa akarị kuchi ka m protokọl lọya kpọọ m sị ole ihe ewu protokọl mini by protokọl ya kpọọ ya ọzọ ọkọtụ ọkọl ya sị protokọl nọ n'ime ọ karịa akarị gbaya ahụbekwe rizọtụ ha kpọọ na protokọl nọ n'ime ọ karịa akarị ha were test bịa mgbe eji wee test bịa naanị ya bịa dọkịta chehekwenyesị ka anyị bịa ka enye anyị test naanị ya na nwoke ifesi na chi na nwaanyị ewere test bịa egwechara agawa n'ọfịs dat man amagha m aha dat big man eje n'ọfịs ya kpọọ ha mere were otu ike nye onye ke were ke na-agụ mgba lọya lenye bịara maka ya sọ maka m ya sị bịara maka tut ya sị ya sị mgba jide ke mgbe ya na-akpọchi ihe ya na-agụ ya kpọchie na-ele ntakịrị oge ya sị onwe onye ha nwe nwa sị gịnị nwa m sị ka ịsọ nwa onye nwe nwa nwa m ka ịsọ nwa onye nwe nwa onye ọbụla hụrụ nwa ga-ahụ ya nwa m o yichara ma di m na ụmụnne ya na onwe onye ha nwe nwa o nwere nke ebe ya na nwanne gị nwoke ka ọwụ onye sịrị o nwere oke ijiri m mgbe ahụ ọnọghọ nga ngwa so na onwe onye nwe nwa metuwe ajụwa nwoke sị nwa ya wafọ ya so nwa ya 5 years ma jụọ ya so nwa 5 years furunu ọwọrụ bụ n'ịmata nne ya na nna ya na elu nwa oruole 3 years ọ ga-eme 3 years na Novemba nwa ma emebe 3 years ha so nwa oruole 5 years ọ wachi nwa emebe 5 years Novemba ka ọ ga-eme 3 years dekwa akwụkwọ ya akpụkpọ ha ji detiketi ya dekwa akwụkwọ ji agbara immunization ajụọ nwoke si ele picha ụmụ ya before this age ya onweghị picha ọ naanị ka ahụ bịara sịrị nwa enweghị picha ọ bụla onwe ajụkwala m ya bifọ sị bebi picha nwa gị before this nke is present ele ya so onye si na ya nwe nwa onweghị picha nwa ya na fon ya onweghị picha o presentịrị to police nwunye ya sịrị picha ọ nọ na fon ya so wali nwa m ntakịrị a nwechara picha dekwecha picha gara gara nwa 5 years nọ na nọziri 5 nọziri 3 o nwebe picha ma ekele nwechara picha ya chọrọ nwa ya so finally ole ihe ugbu a na-amaghị m ebe nwa m nọ asị m chọrọ ka emegharịa DNA test na m ga-eje kọt mkpa ụlọ ya m ga-eje kpe ya kọt na ndị kọt mmụọ ga-ekwuzi ka mgbe ha kpọrọla nwa gị ọ bụ na ejebeghị ya na motherless baby ekpeghị mgbe echi a gara agabụ n'ihi ahụ m ego m ji aga ọzọ ma nwa m eriele ya ama m ha sị m ga-akpọ a ga-ewepụ ya kọt ewepụ ya kọt na kọt ga-ekwuzi na a ga-emegharị dis test ọka ihe m nwa m kemgbe m na-akpọ polisi so na erekwala nwa m anaghị epiki mesendị ya meseji nwa ọ bụ ịmawa ahụ ya ma m dị nsọ ihe polisi kwuge na 1 na DNA test emere ma na onweghị onye nwe nwa ọkwa ihe polisi kwuru denụchizia na ọ bụrụ na achọ imegharịa na a ga-ewepụ ya kọt ịkwa na ndị kọt na ọ ga-ekwusị ka emegharịa ya mana kamgbe ahụ ịhụbe nwa a na-eme ahụkwanụ ma nwa ereli ya so gọọmenti biko ana m akpọ unu gọvanọ of Imo steeti the governor of Anambra the governor of 36 steeti unu nyere m aka enwe m ego m ji eme test ama m ebe nwa m nọ ama erele nwa m nwe disebụl nne ebe anya disebụl ha na-akpọgharị m na-esekpagharị m biko nụ ndị mmadụ gọọmenti federal gọọmenti bịa nyere m aka kwuo na okwu gbasara nwa leenụ obere nwa leenụ ya ma nwa oruole 5 years onye na-adọ nwa 5 years onweghị picha nwa ya ma ke m nwere nwe ike biko nụ nyere m aka ana m akpọ unu nyere m aka biko enweghị m onye inye aka biko nyere m aka ọ dị mma ihe mere n'ụwa anyị ga-efolo this case nụna anyị ga-efolo ya up anyị ga-efolo ya with the commissioner of police Anambra State nụna ụjọ atụla gị agakwala m na Anambra Broadcasting Service ga-report ha sa ha ga-akpọ m dem woman dị incharge ga-ewere nọmba m snapụ kwa ke were kpe nye m si a ga-akpọ m temọ na ọkpọ m na-akpọ ya na-epike ma agana ha ebe eme ihe ọzọ ahụ emeke ịkọwa so ihe nọ n'ime nsogbu biko anyị na-arịọ ọchịchị steeti Imo ọchịchị steeti Anambra ka unu leba okwu anya bọtem anyị gara ekipụ ndebe anyị updated na ihe gbasara okwu anụnwa
ka anyị mara kpọmkwem otu a ga-esi ile nwatakịrị ya nwa efubuole bifọ achọta ya ofu aha kwụla ọzọ anyị mana a ga-achọtakwa ya n'oge na-adịghị anya ma ndewo maka ịbịa mee ka ụwa niile mara maka nke nụna gị na nwunye nwa gị nwoke nụna ndewo nsogbu anụ jide obi gị aka ịnụ